zuru ka ọ ga-eme babụ dị nnukwu mmọnwụ ndị bara akụ na nwa ife onye zuru ka ọ ga-eme babụ dị nnukwu mmọnwụ ndị bara akụ na nwa egwu ọmụ Igbo abịa m ka nsi abịa ọ tụnụ nso ogiri ọmụ ọbana m ọnụ m nwana m niile nwa Chimele eze na nwa Chitu Elugo egwu a ka m ji agwa ọranaeze na ọkwa n'iwe ezuru ka ọ na-eme maka na ọ dị ahụ ya arụ anyị na-egwusi ije bụ nwayọọ nwayọọ anyị si nwoke na nwaanyị gbagbali egwu a na egwu a bụ egwu anyị ji enye ọranaeze obi ọcha maka na iwe a na-eme ka ụdị eji ede ọ bụ egwu ka eji nwale m ịgba ide iba ide sa iba iba sa ide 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 egwu iwe ezulukọ na-emenụ ọ dị ahụ ya arụ mmadụ ka ndị je obodo iwe ezulukọ na-eme ọ dị ahụ ya arụ mmadụ ka ndị nwe bịanụ mmadụ ka ejeje obodo mma obodo ese bịanụ iwe ezulukọ na-emenụ mmadụ ekwego ngwa mana omenwunye mmadụ kwele ngwa wee mezie ngwa na ka eji ama nwoke nyabụ ihe nji wee gwuo iwe ezulukọ na-eme ọ dị ahụ ya arụ alụsi egwu mgbe ọba na akwa ọrụ m nwana m agwụ egwu ego ijele bịa ọra na eze mmekenunu umle ọnụ m ịmale m iwe ezulukọ na-eme ọ dị ahụ ya arụ nyabụ ihe nji wee bịanụ alụsi egwu mgbe ọba na akwa ọrụ m nwana m na-agwụ egwu ego ijele na mgbe egbula egwu nwee naba Togo mmanwụ mgbe egbula egwu nwee na Togo ijele mbịa onye ajị na Togo bụ onye nwa Chimele eze na nwa dogwu emutiani n'ụmụ ọrụ nya kpọrọ mmanwụ semoji apịali egwu emutiani n'ụmụ ọrụ nya kpọrọ mmanwụ semoji apịali egwu ọka nwa Chede nwa Chimele eze na nwa Chede nwanne m Chede Nathaniel bịa nwa Chitu Elugo odogwu Chede na ọmụ ya bụ odogwu emutiani gbagbala akụ na nwa odogwu jeli Togo bute ego ọka nwa Chimele eze na nwa mmadụ oge ji wee bili Chede nwanne m emutiani odogwu ego mmadụ oge ji ibili ọka nwa gbala akụ na nwa igwe ego na Togo mmadụ oke ji eje obodo aka nwere ọgọ meli mụ ya bụ ibe nji nwa bịa ndị gbala akụ na nwa nuo ọka nwa Chidulogwu ndị gbala akụ na nwa nuo ego jedi ọka nwee mmadụ oke ji wee bili emutieni odogwu ego onye ọmalege mmalụ odogwu mmadụ ka eji eje obodo ọka nwa emutieni bịanụ mmadụ ka eji eje obodo egwe igwe ego na Togo mmanwụ mmadụ ka eji eje obodo emutieni ọka nwa mmadụ oke ji ibili obodo egwu emutieni odogwu ego ndị ese mokene ezi baba gị Chief Romanus nwa Chimele eze na nwa ọcha nwanne m Chief Romanus nwa Chimele eze na nwa
nwochi odogwu abọmle mutie n'odogwu mmadụ oke ji eje obodo ichie mbeke na-eyi ezinna ichie mbeke na-eyi ma ọ na-akụ egwu emutie na nwa agbala akụ na nwa igwe ego na Togo bịanụ mmadụ oke ji ile obodo egwu egwu alụsị egwu ma ọ bụ na akwa ibe zuru ka ọ na-eme ọ na-abịarị arụ mmadụ kejeje obodo MTN njese mmụ kanezi na amụlụ gị n'ahọ ya bụ Patricia Nwacha ezi nwa ya mmeke nneyi Patricia mmeke nneyi Nwacha bịa ezi nwa ya mmeke nneyi na-abụ ezi nne eze mle MTN bịa n'ụwa ịmalịa ezi mama na-abụ ezi nne mmadụ ka nje bịa abamụrụ m n'elile aka nwa ya na mle MTN bịa nụ mmadụ ka nji wee bili obodo MTN odogwu ego nwachi imela aza na nwa ịnụlịa igwe ego na Togo iwe zuru ka ọ na-eme ọ na-ayarị arụ ka anyị jee kene ya bụ oge ịmara obi dị Oliakụ MTN ya bụ Ogochu nwanyị Ogochu Virginia ajịa nwanyị abịa aga nneyi nwunye MTN bịa Ogochu enyi abịa n'ụlọ n'ụmụ ijele bịa ya bụ Ogochukwu nwa ijela nwanyị abịa n'ụlọ n'ụmụ ijele bịa ya bụ nwunye MTN bịa nụ mmadụ ụka ndị wee bili obodo Oliakụ MTN ya bụ Ogochu Virginia bịa n'ụlọ n'ụmụ ijele mmadụ ga-ejeje obodo egbe mmanwụ alụsị egwu mmadụ ka ndị bịa MTN mbeke na-eyi ọka nwa gbara akụ na nwa gbadeli Togo obute ego iwe ezulukwa na mmanụ ọ dị ahịa ya arụ MTN mbeke na-eyi nwa gbara akụ na nwa ịrazewa ya MTN power MTN ọka nwa jese mokana Chimobi David Chede mbeke nneyi ọgbala MTN bịa n'ụlọ n'ụmụ ijele ọka nwa Chimobi bịa n'ụnụ mmadụ oge ji nwe ebili obodo MTN isi muke n'ụnụ nwere ndị ji nwe ebili nwe MTN bịa n'ụnụ ọwa Chimobi bịa n'ụlọ n'ụmụ alụsị egwu ma ọ bụ na kwanụ ibe zuru igwe na-eme ọ na-agharị arụ MTN ọka nwee nke ese m okene adaghị nwaanyị bịa nụnụ nga bụ Ogechu Felicia mmadụ ka ndị eje obodo ka anyị jeke na Ogechu Felicia bịanụ na MTN na-asị m uke na-eyi egwu egwu mmanwụ alụsị egwu na mụrụ na agwanụ MTN odogwu ego na Togo mmanwụ egwu n'ụlịa MTN ọka nwa nje ese m okene anyị jeke n'ezi ọgọ ya bụ dị Ogochu nwa ya bụ ọbalụọ mmadụ mele ya bụ ezi ọgọ MTN MTN odogwu na ọmụ mmadụ oke ji nwe ebili obodo ọka nwa gbala akụ na Togo mmadụ oge ji nwe ebili MTN odogwu ego egwu onye nwa ogbo lie ego eli
emutia na ọka nwa jese mokene chuso nwa walụọ chuso nwa walụọ mekenunu ma wewewe jelebịa emutia na ọka nwa jese mokene chibazo walụọ lichimalasa na nwa chibaza mekenunu wewewe emutia no simukenunu aijaka na fabo walụọ emutia simukenunu ọrọ ndị dị ibili ndị chimalasa na nwa oke wee mutia ma wewewe igwe ego na Togo oke nwa jeli obodo bute ego jelebịa igwe ego na Togo bịanụ mmadụ ka anyị bido obodo enụlịa ndị gbara akụ na nwa mmadụ ka ejeje obodo ọ dịgo ọkọ na adịnị emitiere odogwu ego ọka nwa gbara akụ na nwanụ iwe ezulu ụkọ na-emenụ emitie na odogwu ego ọka nwa jere Togo bute ego emitie na mgbe eke na-eyiye egwu mmadụ ka ndị wee bili ọwa emitie na odogwu ego ndị ase mụ kana n'afọ ọkaka gbujiri oji aja na odogwu n'afọ ọkaka gbujiri oji aja na mbeke na-eyi mmanwụ ọkaka mmadụ ka njebịa iwe ezulukọ na-eme ọ na-agharị arụ n'afọ ọkaka gbujiri oji alụsi egwu nwabeke na-eyi egwu mmanwụ ọkaka mmadụ oke ji ibili obuloji odogwu aja ni mmeke na-eyi ịkọlọbịa iwe ezulukọ na-eme ọ na-abịarị arụ gbabụ ndị nnekwu mmanwụ dịgbala akụ na nwa okeke ogbujiri oji aja na odogwu mmadụ oke ji eje obodo ọwa ndị emitiani ọka nwa na Togo mmanwụ na-asị m uke n'unu ogbe mmanwụ alụsi egwu mmadụ ka ndebịa igiliga iwe ezulukọ na-eme ọ na-abịarị arụ anyị ji aka n'ebe ebe a na-agbanyanwụ mmadụ ka ndị eje obodo ebe a na-agbanyanwụ nwa agbala akụ na nwa ebe a na-agbanyanwụ ya bụ oti mgbodomgbo ebe a na-agbanyanwụ nke isi n'ọmụ ebe nwa agbala akụ na nwa oji igbote m ọkụ ma nwa egwu ịnụlịa ebe a na-agbanyanwụ oju na-eme ọkụ ma nwa egwu ịnụlịa ebe a na-agbanyanwụ ya bụ oti mgbodomgbo ya bụ odogwu n'ọmụ ndị ọlụlụ na akalịgọ ndị ogbeli moto akalịgọ ndị ogbeli mechi na akalịgọ ebe a na-agbanyanwụ ọgala maka mma gbabụ ndị nnekwu mmanwụ ndị gbara akụ na nwa ebe a na-agbanyanwụ egwu agboji moto ma ọgụ ya egwu moto ka mgba egwu ịnụlị ha n'ọnwa ndị mutiani dasị m uke n'unu mmanwụ ebe a na-agbanyanwụ oti mgbodomgbo kwasị mgbe egwu nwee jọọ mọ ahụrụ m ebe a na-agbanyanwụ mmanwụ ya bụ eli ego n'ụkọ ego ebe nwanne m ndị ogbeli moto karịrị akarị ebe nwanne m ndị ọlụlụ ụlọ karịrị akarị ebe nwanne m ebe a na-agbanyanwụ arụbi na-agụ odifavorata na mọgọ mmanwụ oji milion na mọgọ ọrụ mọ mụrụ mmanwụ moto ebe a na-agbanyanwụ oti mgbodomgbo ọka nwa agbala akụ na nwa iwe ezulukọ na-eme ọ na-agharị arụ ebe pọwa emitie na ọka nwee ezi m uke nunu ma nwa egwu jelebịa
kene ya bụ barista Benjamin Odogwu barista mekene yi barista mekene yi ya bụ lọya na-azọ ụmụ ogbenye barista nwanne m omele ndị ọ na-atụlụ egwu chiaman na ya mere mụ niile barista mekene yi o barista Benjamin manwụ chimbo ogbenye manwụ barista ọkanwa onye malike nwaludo chiaman na ya mere mụ niile egwu egwu manwụ barista mekene yi onye malike nwaludo barista Benjamin mmadụ kejeje obodo emutiani si mụ kenu nnu egwu manwụ ndị gbara akụ na nwa ibe ezulugo nneme ọ na-arịarị arụ egwu amegwu ajama mmanwụ ndị obodo eze emutie n'odogwu ego ndị eze m ụka na eze nwa Felix odogwu ọgbala akụ na nwa eze nwa Felix odogwu ọgbala akụ na nwa eze nwa Felix ma nwa egwu ezewe ya n'ọnwa na-emutie na-asị mụ kenu eze nwa Felix odogwu iwe ezulugo nneme ọ na-arịarị arụ mmanwụ babụ ndị nnekwu mmanwụ ndị gbala akụ na nwa eze nwa Felix odogwu ịkọlọbịa onye nwe ogbenye ga-eli ego mmanwụ ọrụ ego bụ mma nwoke igiliga ọmụlọ ọba na akwa anyị jeke n'odogwu odure mmanwụ elibila obodo anyị jeke n'odogwu odure mmanwụ gbabala akụ na nwa n'ọnwa na-emutiani na-asị m kenu odogwu odure bịa oji dọla ma ọgọ bịa odogwu odure bịa egwu anyị na-eme mmanwụ igiliga iwe ezulugo nneme ọ na-agharị arụ emutie na odogwu ego mmadụ ka ndị ọka nwa na-ata ogo anụlọ ọnụ mmanwụ ọka nwa na-ata ogo bụ anụlọ ọnụ gbuo igiliga ọrụ nga kpọrọ mmanwụ semụdakaliga egwu ijelebịa ojidola m ọgọ dejeni emutie na odogwu ego ga-ese m okene lasibego odogwu ego ọka nwa na-ata ogo bịa ya bụ odogwu ego igwe nwa gbara akụ na nwa asibega nwanne m ego igwe mmadụ ka eji eje obodo gwu ego na-atogo egwu n'ụlọ asibega bịalụ ụmụ na-agwụ egwu malia ego igwe odogwu mmadụ ka ndị eje obodo asibega igwe ego mmadụ ka ndị bịa iwe ezulugo na ego igwe emutiani si mụ kenu n'ụwa ga-ebi obodo iwe ezulugo na ọ na-agharị arụ babụ ndị nnekwu mmanwụ ndị gbara akụ na nwa egwu anyị deme mmanwụ egwu amegwu anyị deme mmanwụ egwu emutiani mmanwụ ndị ese m okene anụ na-agbara ọsọ ọga nwa na-ata ogo anụ a na-agbara ọsọ odogwu na-ata ogo mmanwụ anọzikwa ya anụ a na-agbara ọsọ mmadụ oge ndị wee bili egwu mali mmanwụ oge wee butiani na-asị m kenu n'ụwa egwu mali marụ ngwawa oge wee butiani odogwu egwu mali marụ ngwawa anụ a na-agbara ọsọ igwe ego na-ata ogo anụ isi egwu mbe kenu nu igwe anyị deme mmanwụ igiliga ọmụlọ ọba na akwa igwu deme mmanwụ anyị jeka na Isaac odogwu ego okpokpo nwere ogwu nnọ odogwu n'ọmọ mmeke n'udu
odogwu ego okpokpo were okwu mmanwụ ya bụ odogwu n'ọmụ ịkọlọbịa amụtianị si m uke n'unu egwe igiliga amụtianị mmadụ ka bịa odogwu ọka nwa gbala akụ na nwa igiliga igwe ego na Togo bịa tawa amụtianị mmanwụ alụsi egwu mmadụ ka egwe igiliga nne m ego nwale m arụ obi na-akwụ m nwa mụlọ ọgwụ agụ ka nwa odogwu amụtianị egwe ịnọziwe ya mmadụ ka eje obodo onye zuru ka ọ ga-eme babụ ndị nnukwu mmọnwụ ndị bara akụ na nwa ife onye zuru ka ọ ga-eme babụ ndị nnukwu mmọnwụ ndị bara akụ na nwa ya emutie n'odogwu ife onye zuru ka ọ ga-eme ọka nwa bara akụ na nwa ndị bara akụ na nwa ijele ka mbịa ife onye zuru ka ọ ga-eme ọka nwa emutie mmọnwụ ndị bara akụ na nwa jaga na abụchi ọkwa odogwu nọ n'ịcha gbachimeleze na nwa na abụdị ihe okwu itiga odogwu mmadụ ka ntị eje obodo abụchi gbachimeleze na nwa igwe ego nọ n'ịcha mmadụ ka eji eje obodo emutianị si m uke n'unu ndị were ogwu manwụ ogwu eji eli ego igiliga amụtianị mgbe eke n'unu mbelịgba gbamụlọ ọba na ahụ mbelịgba mara ezi na-atụ egwu anyị bụ mbelịgba na-eme ụmụ nọ na mmanwụ igiliga amụtianị mgbe eke n'unu egwu iwere ezulugo ọ na-eme n'oge ụgbala akụ n'ọmụ mụtianị mgbe eke na-eyi egwe odogwu oke nwadelitogo ogbulego nọta mmanwụ ya ka o ji kpọọ na-egwu egwu semoja apịala egwu mmadụ ka ndị obodo arobi na-akwụ m egwu nna bịala na mgbara ya bụ ibe nji nwa bịa na mmụba akwụ mụrụ mmanwụ ọmụbụzi nwa Naijiria egwe iliga mụbụ nwa Naijiria niile mmanwụ egwu ojeli oluwa igiliga amụtie n'ime eke na-eyi egwe odogwu n'ọmụ ọrụ anya kpọrọ mmanwụ semoja bịala egwu igwe ego na Togo nọ mmanwụ nne m si mmiri gbagote demo m si na mmiri bịa mmanwụ alụsi ekwu m egwu nọ n'egwe igiliga arobi na-akpụ m nọ na mmanwụ chuolisa bi n'igwe maziwe ya kaije ekele doziki na Togo doziki odogwu ego oke nwa na Togo mmanwụ doziki odogwu ego oke nwa egwutianị na-asị m uke n'unu doziki odogwu ego nwa gbala akụ na nwa na-esi igbo bongo igiliga doziki odogwu ego gbazagba ibe ya emeli egwu ịmalemu ọka nwa jeli Togo bute ego nọ dozike bịanụ enwetara si m uke n'unu egbe manwụ iwe na-ezulu ụkọ na-eme ọ na-agharị arụ egwu aja ma mmanwụ emute n'odogwu ego nga ese m okene o soja nabadai ọka nwa na Togo ya bụ omemma na Togo mmanwụ o soja nwanne m nabadai omemma na Togo bịa ịkọlọbịa iwe na-ezulu ụkọ na-eme ọ na-abịarị arụ o soja nwanne m mmadụ oke dị ibili obodo ịmalịa omemma na Togo bịa egwu ekene yi egwu ewetara si m uke n'unu n'ogwu gbala akụ na nwa mmadụ ụka ndị eje obodo igiliga alụsi egwu mmadụ ụka ndị gwa arụghị na-agwụ m emetie na odogwu ego nje se m okene ọzọ Franco na obodo n'ọmọ ọzọ Franco nwanne m
mmadụ oke dị ibi na obodo okwu n'ọmọ ikolobịa iwe ezulukọ na-eme ọzọ Franco nwanne m dogwu ewitian na-asị m uke n'unuo emite n'odogwu igwe ego na-atụ ogo nnọ nwadeli itogo kwute ga-ewute wee ya manwụ iwe onye ezulukọ na-eme ọ na-ayarị arụ ya ewite n'odogwu ego ndị ese m okene saken n'odogwu n'ọmọ mmadụ oke ejiri saken n'odogwu n'ọmọ gbagbala akwụ na nwa ewite anyị si mụke n'unu ego saken bịanụ mmadụ oke ejibiri obodo igiliga mmadụ ka nje nwa bịa iwe ezulukọ na-eme ọ na-abịarị arụ ewite n'odogwu ego mmadụ ka nji biri obodo yanụlịa ngwawa igiliga ewite n'ime ekenu anyị ji aka na eze echukwu nwa eze echukwu mpadị kpachi ibela eze na nwa mmadụ ka njeje obodo eze echukwu mpadị eze ego ndị Igbo eze ego na Togo onye nwere ogwu ya na-eli ekeli eze echukwu mpadị eze ego na Togo bịa ewite anyị si mụke n'unu ndị gbala akụ na nwa iwe ezulukọ na-eme ọ na-arịarị arụ egwu abegwu aja ma mmanwụ ka anyị jee kene Chiduma enyi nwa nwere ogwu Chiduma nwanne m enyi nwa nwere ogwu mmanwụ enyi Igbo niile igwe ego na laki mmanwụ ekene yi Chiduma ibo n'ezulukọ na-eme babụ ndị nnekwu mmanwụ ndị gbala akụ na nwa igwe ego na laki bịa Chiduma nwanne m enyi nwere ogwu bịanụ ọwa na-emutianị na-asị m uke n'unu ego igiliga emutianị mgbe ekene yi ọrọ ndị akpọrọ mmanwụ sị nweji apịali egwu arụbi na agụ emutie n'odogwu ego ndị ese m okene barista oke osisi odogwu na ya mere mụ ọkawara m mgbo mmadụ oke eji ejo barista oke osisi nwa dogwu na mgbo mmadụ ka nje bịa igiliga barista oke osisi odogwu na ya mere mụ ọkawa m mgbo bịanụ iwe ezulukọ na-eme ọ na-agharị arụ ọkawa barista mmanwụ ọnụ mgbe ekene yi egwe babụ ndị nnekwu mmanwụ ndị gbala akwụ na nwa ndị nnekwu okwu ya barista oke osisi wan odogwu na mere mụ odogwu na mgbo dejeni ya ewite anyị si m uke n'unu ogo mmanwụ igwe ego na Togo bịanụ oge wee wite anyị mmanwụ o ji ewu ama ọgọmele mmanwụ odogwu ọbụlewu nnukwu onye mmanwụ oge wee wite anyị mmanwụ iwe ezulukọ na-emenụ ọ na-agharị arụ ọwa emutie n'odogwu ego ndị ese m okene anyị jee kene Okechu ya bụ Okechu loda gbagbala akwụ na nwa mmadụ oke ejibili iwe ezulukọ na-eme egwu ka anyị jee kene Okechu ya bụ Okechu loda ndị gbala akwụ na nwa igiliga alụsi egwu mmadụ ka nje ka anyị jee kene Okechu loda nwanne m emute nsi m uke n'unu ego igiliga mmadụ oke eji eje obodo ka anyị jee kene ya bụ odogwu Chibu ọka nwa na Togo mmanwụ ijele abịa ka anyị jee kene odogwu Chibu nwanne m
ọka nwa na-atọpụ onye nwere ogwu na na-eli ego ijalabịa odogwu chebụ nwanne m ọka nwa gbala akwụgbo egwu gbala akwụgbo ịkọlọbịa ego gị bụ ego gboo odogwu chebụ ọ bụrụ ego ụmụaka ịkọlọbịa ego gị karịla mgbosu odogwu chebụ nwanne m mmadụ oke ji eje obodo igiliga ọka nwa na-atọpụ mmanwụ ịkọlọbịa amụta nsị m uke na-eyi iwe ozurukọ na-eme ọ na-ayarị arụ nwa mụlọ ọba na akwa na-emu nne m egwu malinwe egwu igiliga ma ọ bụ ndị nnegwu mmanwụ ndị gbara akụ na nwa ndị na-egwu ogwe emutie n'odogwu ego nke ese m okene na abụ eseli n'elu ego asali igbo asali na Togo mmadụ oge dị ibili egwu ịmalemu asali na Togo bịa nụnụ alụsi ego mmụọ ọba akwa ugwu ego na Togo manwụ emutie nsị m uke n'unu ibe ozurukọ na-eme ọ na-abịarị alụ igiliga mmadụ ka ndị bịanụ asali iwere obi ilige egwu ijele ndị gbanyị mgbe eke n'unu egwu anyị dema mmanwụ anyị ji aka n'oge ọganịkpebe mmadụ oke ji eje obodo ọganịkpebe richimani ọnụmeke na-eyi ọganịkpebe richimani bịa onye nwere ogwu n'eli ego oge mmanwụ iwe ezuru ike ọ na-eme ọganịkpebe richimani bịa nụnụ ịkọlọbịa emute nsị m uke n'unu ọ ga-abịa nụ mamụlọ ọba na akwa ịkọlọbịa nne m egwu malimụ egwu anyị deme mmanwụ emutie n'odogwu ego anyị ji aka na ọra na-ehu Tesco ndị wolobi eji eli ego anyị ji aka na ọra na-ehu ịkọlọbịa nwa gbala akụ na nwa iwe ezurukọ na-emenụ ọ na-agharị arụ na gbara egwu nwanne m Lord of Arobi na-agwụ na nkanụ n'okwu gbala akụ na nwa igiliga mmadụ ụka ndị nwe abịa gbara na-egwu mmadụ oke ji wee bili iwe ezurukọ na-emenụ ọ na-agharị arụ emute isi m uke n'unu egwe igiliga emute isi m uke n'unu ọka nwa gbara akụ na nwa igwe ego na Togo nnọọ na isi m uke n'unu egwu anyị deme mmanwụ ka anyị ji aka na Apak odogwu na Togo Apak odogwu ego ọka nwa na Togo mmanwụ iwe ezurukọ na-eme Apak odogwu ego igwe ego na Togo mmanwụ iwe ezurukọ na-emenụ emute nsị m uke n'unu egwu igiliga mmadụ ka ndị eje obodo emute na odogwu ego ọka nwa gbala akụ na nwa dabụ odogwu n'ọmọ ịkọlọbịa igwe ego na Togo bịa mmanwụ na-agụ egwu ọrụ na-akpọlọ mmanwụ asịmụda abịa n'egwu emutie n'odogwu ego ndị eze m okene ka anyị jaka na Pọl n'ọnwọ igwe ego na Togo Pọl odogwu ego ọka nwa m Pọl bịa odogwu n'ọnwọ ọka nwa na Togo
ego jụrụ oyi mmadụ oke eji eje obodo ego jụrụ oyi ọka nwa m kwalụ ikolobịa ego eji amatụ odogwu na-atọgo bịa oke nwa m kwalụ manwụ onye nwe ogboli ego eli egwe ego eji amatụ na Togo ego jụrụ oyi ọnụ m eke na-eyi egbe na mụ na m ikolobịa dị ahụ manwụ na-akpụ emutie n'odogwu ego ikolobịa dị ahụ ya bụ ibe na-agwa gị igiliga ọrụ nya kpọrọ mmanwụ senwụda nka ndị ka ije aka na atakwalodogwu igiliga mmadụ oke eji eje obodo ka ije aka na atakwale wachimeleze na nwa contract master nwa nwere ego n'ụwa anyanwụ mmadụ oke eji eje obodo contract master mmadụ ka ndị ibili aka nna nwanne m ikolobịa onye nwe okwu eli ego ọkụwa emutianụ na-asị m uke na unu egwe iwe ezulukọ nneme ọ na-agharị arụ egwu aja ma mmanwụ alụsị egwu ana m mmanwụ egwu ijele nwa mmanwụ mmadụ ka ndị eje obodo aka na onye ndị ibe odogwu na Togo onye m ndị ibe bịa ọka nwa na Togo nọ igiliga mmadụ oke eji eje obodo onye ndị ibe mbe keneyi ọka nwa ebutianụ na-asị m kenu nuwa ugwu aja na mmanwụ alụsị egwu ana m na akwa igiliga mmadụ ka ndị eje obodo pawa ka ije aka na John udevunu bịa nwagbalakwụ na nwa ọka nwa m John igiliga John udevunu bịa mmadụ oke dị ibi enwute isi m uke n'unu John udevunu onye ọma ji esi gbanwele ego na nwa mmanwụ ọka nwa m John bịa oge wee witianụ na-asị m uke n'unu egwe emutie n'odogwu ego nke ese m ụkana ka anyị jeka n'ọmaba agbala akụ na nwa odogwu n'ọmọ mmadụ oke eji eje obodo mmadụ ka ndị eje obodo ọ bụ emutianụ na-asị m uke n'unu egwu ijelebịa jede na tanalụ bịa emutianụ mgbe eke na-eyi egwu ọka nwa m jede mmanwụ emutianụ mgbe eke na-eyi egwu Igbo na-ezulu ugo na menụọ gbabụ ndị nnekwu mmanwụ onye nwe okwu olie ego ebutie na odogwu ego nuo igwe ego na-atụ ogo nnọọ ya bụ odogwu n'ọmọ na mbụ jalịa alụsị ego na mbụ na akwanụ igwe ego na-atụ ogo nọ nuo ego ebutiele ga na n'anya nwa bụ na neme mtere ga na mma nwa gonuo alụsị egwu na mbụ na akwa babụ ndị nnekwu mmanwụ oge nwe emutianụ n'okwu ego oge nwa moje nọ nuo iwe ezuru ugo na-eme n'ụwa ọ na-abịarị arụ ugwu obodo